ọ dị mma tupu awụba kpọmkwem n'ozi ekene a achọrọ m ka Ezinne Beatrice tụtụrụ anyị ilu ole na ole maka na ahụ m na ọnụ ya dị nkọ n'ịtụ ya bụ ilu ọ mụtara ya n'aka nna ya. Ezinne tụtụrụ anyị ilu ole na ole. Nna m eze ahụ kwetara ilu so onye ghara nga n'ọgba egide. Nna m eze ahụ kwetara ilu so onwe nwata ya na ori nwere ede ya ọ na-agaghị ericha ọgụ igiri isi onye ọsọ ga-eshishi udo n'ala ọgụ igiri ala onye ọsọ ga-ala ahụ ụwa ọzọ. Nna m eze ahụ kwetara ilu so nkọta chọwa ngwere ori elu ome ọnụ ka ọ na-eri. Nna m eze ahụ kwetara ilu so ọkụkọ rigbuo ihe nọ n'ukwu nkwụ ekọrọ na-eteri elu. Ezinne biko anyị ga-adọbiri ole ahụ maka na ilewe gị anya ka ọnụ gị si dị nkọ anyị ga-atụkọ ime ebe a chiji efo mana ụdị ya ka anyị na-achọkwa n'isi bido TV na mmemme a anyị ga-amalite n'ịgbapụta ozi ekene nwanne anyị nwaanyị Chikaọdị Irozi batara iji kene Maazị Chikadibia onye n'onwe onye mere ncheta ọmụmụ ya ọ na-asị gị ka ọ gaziere gị ọtụtụ afọ dị mma ọkwa n'isi gị. Na-ekenekwa n'otu aka ha Odoziakụ Ego Anyanwụ o chetakwa ya oge ọmụmụ ya ụbọchị ọmụmụ ya n'ụbọchị nke taata ka anyị banye kpọmkwem na ndị Ezinne Beatrice sitere ka ekenere ya n'ụbọchị nke taata. Ọ na-asị o biko ka ekenere ya ụmụ ya niile aha ha bụ Bid Aneke na ezinụlọ ya, Comrade Chinonye Aneke na ezinụlọ ya, Reverend Sister Mildred Edith Aneke, Chioma Aneke, Aṅụrị Aneke, Chinyere Ogbonna na ezinụlọ ya, Ikechi Aneke na ezinụlọ ya na ndị ezinụlọ Aneke niile n'okoro eze ahụrụ kwe niile na ndị ụmụnne niile nọ ebe dị iche iche ndị ya na-emekọ ihe ndị ya na-akakọ ụka ndị ya na-eme ihe ọma dị iche iche. Ọ na-asị gị ka ọ dịrị unu na mma ya na-eweliri unu aka ekele sị ya gaziere unu ncha. Biko ọ bụrụ na ị chọrọ ka a na-akpọpụta gị ozi ekene ndị nke ije ebe a biko were ọsọ were ije chebata ya ebe a o nwekwara na ihe ọzọ anyị nọ ebe a na-awụhụ izipụrụ gị ozi a ka isi jee ya maka ọ na-awụ ozi ọbụla eziri ọhụrụ ọkụ erugo eluigwe aka wee na-asị n'otu aka ndị ekene ndị niile pịrị aka n'igwe ndị nọ n'ime na-achịkọta ma ndị na-ebe a nọ na-azụ ihe onyonyo ndị na-edekọ edekọ na ndị na-agbakọ agbakọ ndị mere ka emume nke taa gaa ọfụma. Na-asị ka udo dịrị unu ihe ọma mere onye otu onye mekwere ibe ya ya dịrị unu mma. Ọ ga-adịkwa mgbe anyị ga-anọkọ n'izu ụka ọzọ onye mere nwuchi ma ọ gwara ị chọrọ ị na-esonye anyị chọta anyị na nta akụkọ dị iche iche nke eji wee mara anyị ebe ị ga-ahụ ka ọ na-agafe